Good evening, everyone. Ezinwa Anaedo na-eke n'ọnụ. Na mgbede taata bụ ahịa nkwọ. Asị m nke onye chiri ya zero. Ma nze zere ibia. Onye m na-afọ bụ Chinonso Ezinwa Anaedo. Bụ Akajiọfọ Ezinwa Anaedo na Ifta. Isiokwu nji wee bịa taa awa ajụjụ mmadụ jụrụ m nsị ka nye ya a wider to give the response to a wider audience, maka na ama m na o nwekwara ike nwee ndị ọzọ nwere such question bothering them. Meanwhile, before I ga na ya bụ isiokwu nji wee bịa, cheta na obi Ezinwa Anaedo, obi ezumezu ọdịnanị, ọwụ obi mmụọ, ọwụ obi ekpere, ọwụ obi mmadụ nwere ike ịbịa yọọ amara, yọọ ngọzi, ọwụ obi mmadụ nwere ike ịbịa gwa mmụọ okwu, ọwụ obi mmadụ nwere ike ịbịa tọsa mkpa ya, maka na mmụọ na-egbo mkpa. Mmụọ mee nke o ji bụrụ mmụọ, mmadụ eme nke o ji bụrụ mmadụ. Chetakwazi na anyị ka nọ na ọnwa Julaị, otu ọ dị na kalenda ndị oyibo. Anyị ka na-emekwanya bụ ekpere anyị na-emewe kwa ọnwa, that privilege anyị na-enyewe kwa ọnwa for people to participate. Ekpere anyị na-ekpe na aja anyị na-achụsị n'obi anyị, maka ndị ọ na-amasị isonye. Ana m ada alaike ịkọwasị ife a maka onye chọrọ. That is it. Mmadụ jụrụ ma ọ nwere ka ọ ga-esi wee na-eme ọdịnanị without having any physical altar or representations. That is to say, we live in a world of mixed religion and all that. Like I've been a family where some Christians and then where some traditional people, those that are affiliated to Ọdịnanị, that identify with Ọdịnanị. And then the person will now like, is there any way to practice this Ọdịnanị without having traditional altar? Maybe somebody that have for one reason or the other, many reasons may make one not to want to have something to identify him as an ordinary person, for reasons. Maybe o nwere ụdịka business ị ga na-eme, ma o nwere ụdịka social status ị ga-enwe in the society. A man like ka people matter that you have anything to do with Ọdịnanị, even when they come to your house, or you don't want people to know that you are affiliated to any particular religion, and then the person there will know, is it possible to practice Ọdịnanị without any physical identification? Ana m ada eji ndị Anambra anyị were amat, and anyị nwa ndị Anambra, especially this our Anaedo side. An average Anambra person, Anambra man, be a traditional man.
An average Anambra person, then I'm going to way that I'm speaking for you. Okay, on your side, but I'm just giving a general kind of like in every 100%, like 60-70% fall within what I'm saying. An average Anambra person is a traditional man. He's a spiritual. He's an ordinary person. You know. You can me na agakwa church or one night na church or you know. Bolokwa ihe ni no bo na church. Man, no we traditional man. That is. Omu ihe na ekweri egwu. Omu ihe na ekweri egwu. Yeah, for an Anambra man. You know, maybe from Anaedo. Mbọsị nkwọ oje n'okwu edo oje gọọjị gbuola edo nne nwaanyị anụ tụgharị ya mmanya medocha mbọsị nkwọ nkwolu emechaa ya mbọsị ụka ifia na front seat na church all night. An average Anambra person or somebody that will like to, you know, they don't joke with their tradition. Like, they don't joke with it. And I can you just like Ofadon de Yoruba. And the Yoruba na footy that is a normal thing, you know. Iblu godo wunu gi kechie mado yogodo. Igalo nwe church, ikachakwa church, natakwa with all whopa. And I make we they see it as like no normal time. You know. On about day when a church all we are dapu go do to kwa kedokwa nuku ye kechikwa yike. Ona ebekwa Jesus on e penu. O mecha ona kwa. Remember, what I'm telling you here is not whether it is right or wrong. Go. That is not what I'm here to dispute or approve. But I'm telling you that an average Anambra person is just like that. And I'm a core Anambra man, a businessman. I call business guy. A businessman. I'm way back when you're slow. We're not on a business here. Hey, what? Oh, I can never man Igbo. I know Igbo. Osu ebe abịa, osi ebe abịa. Maka n'uche ya, n'uche ya, ego si na ana Igbo abịa, sikwazie na foreign land abịa. Therefore, he wouldn't mind onye ndị ebe onyekwa ndị ebe a udadị. Ma ewu na ego ya na-abịa, ọ chọkwaghị ịma o. Chọkwaghị ịma. Yọta ya na-ekwu. That is somebody that is business oriented. To an average Anambra man, everything bukwa business. So. To an average Anambra man, ihe niile business, even if one emekwu eme no business ka ọ bụ. As far as all ife ga-akwado ego na abịa ya, ọ chọghị ịma. Ọ bụrụ na inwe a traditional figure altar na beer ga-eme ka ego ga na-ada na-abịa, ọ chara ya. Ọ bụrụ na inwe traditional figure na beer ga-eme ndị business associate ya na-ebunye ya ike imago o si n'aka ha enweta nnukwu ego bịakwazie efe ebido gbawara ya ọsọ maka na fafọrọ okwu a na ọdọrọ ofu okwu agwụ ma ọ bụ fụ okpesi ike nga na ihe other stance. Ọ bụrụ na other stance ya ebutere ndị mmadụ ibido gbawara ya ọsọ dị afọ ego ụzọ ego a na-akụchi mana ọ chara ya. Or child those physical things that we identify him as onye me won't go na to an average Anambra man he in business money. If what you are talking is not bringing money, then you shouldn't be talking it. That is Anambra for you. So Oblona an Anambra person, Oblona it na got church. Gane nye yolo nye business nye ego. You wouldn't mind. Obligado na bo na onwekwala ịmago onwere ọ na-emedosi mmụọ na akwadokwa ya na business sikwa n'ụzọ dị ụzọ nke ọzọ na-eweta ego
Obo na edna aga church, ya add to his money. To his money source. Owe people na aga church makana for employment. Owe people na aga church for ihe nwete, for business. Owe people that identify with religions and associations, groups, just because of ihe nwete. You understand? They are not baggy up here. One man, one Igbo man like that from Enugu. Oliver Jewegu. Chief Abdul Aziz Shibuzude. Chief Abdul Aziz Shibuzude. Chairman, Chief Executive, Shanghai Holdings Limited. Ana bogin Africa, na bogin obodo Igbo, na bogin n'ụwa niile. Company kwunu company ka eji mala ọgaranya. Nke Chief Abdul Aziz nọ n'isi ya. Ndị nyere aka bara ụba, ndị zụrụ azụ ike. Aga m ekwudo neghara ibe ya. Akụchukwu nyere gị n'ụwa ugu ụmụ ogbenye aka. Chief Abdul Aziz Ude. Ana m agbọgọ shọba chibu ụzọ nwoke teghete. Ọ batu na-adị mma. Akụ na-etiwu okwu, akụ obiọma, akụ irigiri. Kedu maka odozi akọlọlọ ọzọ? Ahem, eweguluzi agawa. That is Oliver. Ihe ahụ somebody, an Igbo man, ka ọ na-etu afa niile. That particular man, from ihe nghọtarụ, from that egwu Oliver tiri. He is an Igbo man, and I heard he's from Enugu, somewhere in Enugu. He's an Igbo man, but a business tycoon. A business tycoon. This man, Chile Chichi. Kega say, hey, Kega say, Ishanu was cheating. Hey, I'm forgetting it now. Chief Abdul Aziz Ude, Obanukumau, Chief Shibuzude, Obanukumau, Ebubendi Muslim of Igbo land, Bunukumau, Ebubendi Muslim of Igbo land, Bunukumau, Chief Abdul Aziz Ye, Obanukumau, Bowashua of Ikorodu, Bowashua of Ikorodu, Obanukumau, Ezinwa Shibuzude, Obanukumau, Boloji of Lagos, Bunukumau, Otekan of Edina, Obanukumau, Omela of Enugu, Obanukumau, Iken Gomunri, Obanukumau, Ihoma Nejama to Nowele, Obanukumau. See, he had one person that Ebo Obuno Gallon. He identified himself with the groups. He identified himself with the people, with the people's culture, tradition, religion. Mebro na business here na Agadi Agano. He's a international business tycoon. Somebody in West Saturday go everywhere. I think the man died sometime last year. Yes, sometime last year or 2 years ago. He's going to, like a year or so. I heard that he died. He identified with Islam, with Muslim. Ọtụtụ obodo dị iche iche na Igbo ochiri echichi o chikwuru n'Owere ihe ọma na-eji and ebe ọ na ochiri echi ọzọ afa ihe ọma na-eji ama atụ n'Owere nke ochiri n'Owere ihe ọma na-eji ama atụ nya nke ochiri and then ọ nwekwa ndị ochiri na side south nke ọ na ochiri there na Bowashua of Ikorodu o chikwuru na Ikorodu Boroji of Lagos ihe ọcha afa ihe ndị a niile bụcha business Igbo man mentality. Ebe ahụ ọ ga-identify with ma ewu na ego na-apụta, you don't mind. Chọọ ya ma ihe niile o business to him. Ihe niile o mechala ọbụ ma ewu na business ya na flourish. Ma ewu na if you are a Yoruba, if you are a Muslim and you want to do it business with him, ịbịakwa if na ọ na-aza Muslim name. Somebody also na Abdul Aziz ọwa afọ Igbo. Abdul Aziz Shibuzude. I'm just using him to, give an instance of what I'm about to explain. To an Igbo person, business doesn't matter. As far as all now, it's something that, that help him to grow his money and business and, source of income. So, there are some people
that normally their social status or their business or what they do, they don't want to, if they begin to identify themselves with how a traditional person, people nwere ike bido gbawara horse or something like that, because the word I know near, is a word I found at anything African religion. Hapụchakwa na abịazi na nke ikpeazụ a nwezie awakening massively. Onye ọ na-ekwuzi ọdịnala nwanne. In some years past, ị na-ekwu okwu na iwu onye ọdịnala, people will start running away from you. Even ndị nyere gị self, your boss in the office, wee mata na iwu onye ọdịnala ma nyawa o Christian, ọ chụọ gị n'ọrụ. You can't bring, also a man bring a fetish practices into his office, into his business. For the sake of securing business, your source of livelihood, there are some people that don't really want to identify. Actually, pronounce as yes, for one good reason or the other. I'm not telling you whether it is good or not. Yeah, no, I hear now. There are some people, for the sake of securing their marriage, even they don't want to identify themselves with Ọdịnanị. You know. So, because today Ọdịnanị brought that base, like brought the upper hand. Okuni, okunichazie n'ugbo igbe ga ije obidozie gbawa ọsọ wee nwezie ngabasị ọbịa bụrụ majority kịta ọdịnala abụbụrụ majority in the society. So for one reason or the other, some people may have the reason not to make themselves pronounced as onye ọdịnala. So such person na-ajụ, how can he or she do that? How can he or she practice Ọdịnanị without any physical representation? Is it possible? So I am saying that it is possible. It is possible. And like I do advise some people, especially married women, you are married, your husband is a Christian, a core Christian, and then go on where again, you just be done etinye isi n'ọdịnala. Your husband and I say, stop it. You know, say, shut up. Or say, na ya achọghị such thing na beer, such practices, na ya achọghị na beer. You know, say, I mechie ọnụ ịmakwa onye mbụ, ọgbanje dị ka m, nwa amami wata dị ka m, nwa ogwugwu dị ka m, nke nwa ibe mmanụ di gị nụtarụ gị debe n'ụlọ. I do advise ladies, if practicing Ọdịnanị in such open manner will cost you your marriage, one pipe low for your husband, pipe low. She went why you didn't know there. Pipe go to low. I've got no warrant no digger no ya. Ibido you up tenzu na edogi ibido mewe ihe na-eme. Nwe ike na-eme go dia no otu a. Mana ọ nọ ya chiri pasha plate gị blue kwa Bible gị. Me wo no do na that family. Because when you lose the peace in your home, when you lose that peace and unity in your home because of religious affiliations and practices, that there's no place like home. Number one thing you should ensure as a married person, but for there to be peace and serenity in your home. That your home there should be peace there. There should be peace there. Whatever it will cost you to achieve that peace, one may do it. If somebody is doing one thing or the other to secure his business, go and have a business. What about you that is married? A woman in actually digging.
si ya shut up na nwa amami wata ka ebe ọ na-asị gị na ya achọghọ such na mbe ya imekarịa ya ọ tụpụrụ gị ibu n'ezi si ọ na be nna gị o jegba ndị be nna gị na ịnọ be ya agwọ ọgwụ ịnara ụlọ isi na ọdịnala mmerụ gị nwanne akọ na uche ọwa akpa nyalụ nke gị. Use your mind, your sense in anything you are doing. So, it is actually possible to practice Ọdịnanị without having any physical whatever that will announce you to the world as na-ewe Ọdịnanị. And this is actually what constitutes most part of my teachings. Ezinwa Anaedo. Because onye mere nji agwọ ọnụ ya na m ekwu ya nsị it is not, if you are not a dibia, as by a dibia, if you are not a dibia, there is no need for you having physical representation of or whatever. A doctor say more doing a big. There's no need for it. You're telling me, even in Christendom, every Christian can hear but a bear for altar, for Christian altar. As an ordinary person, if you are not a dibia, you can practice your Ọdịnanị without having any physical altar. Makana gene, the universe, the creator, the creation itself have offered us altar. Natural altar everywhere that you can associate, affiliate with, align with, and do your prayers. The east direction ebe anyanwụ si awanite bụ universal altar. The east direction is a universal altar that you don't need any other physical altar. Just the east ebe anyanwụ si awanite is already altered ụlọ onwe ya, altar okike nyelu, which is the doorway of the universe, of the world. Then the earth, ana izodolo okwu ifla ana nzo okwu mdona ana ka ngosikwa ọnụ ọ na-emeche no ifla ana na azụ okwu iflo this ana anụ abụ altar, natural altar dị ụlọ onwe ana ifo ya this ana is a natural altar dị ụlọ onwe ana abụkwa natural altar. In fact, our ana budo mmụọ niile. When I talk about natural altar, I mean Anna, just plain Anna. Plain Anna. As long as water grease more, whatever. Not just Anna do long here or water. A universal altar. Do you understand? I remember Pope. Was it Pope John Paul? Yeah. Pope John Paul, when he visited only one country, was in Nigeria. You know, the guy in there, country up no visit. Osila na plan little, Zokwana, the country. Omena to kiss here the land. Okisiana, eba. And by so doing, he have embraced all the spirit forces on that country, in that land, making peace with them. Ka Johnny Obiano na nyabana. Ka mwani nena wata. You see, if this world their light and leaders, they know spirituality better than you and I. You know, if you know until you need your boy can give you a go to anwa. Do one a ujo. No, you know, that guy. Osila na plan little na country up on our gal. You know, my Pope John Paul, I think he went around the world 2 times before one. At least 2 times before one. But I'll be a Nigeria, I think twice called be a Nigeria to pour one. As a papacy, as a pope. Mbo na country up on our gal, the first thing on the mail, but once was na plan little was walk on another country. O menata o kiss here the land. The earth.
By so doing, when they all capture obi money in that country, capture go. He have made himself one with them. Over ready to go, as long as you be alana, what be go lana. You yourself who made that country, you cannot fight him because he and the spirit of that land have embraced in that act. So here now about that the earth is a physical, it's an altar on its own. It's an altar on its own. The rising of the sun, the east, is an altar on its own. You know? And then water bodies and all that. Then even in your house, the door entrance to your house is an altar. That is the entrance doorway to your house and outside of your, you know. ABC abatapuna begi, all altar, the door. It's an altar. These are other aspects that I have not really spoken much about. It's an altar. The entrance, ABC abatapuna begi, all altar. But I mean, where you can if you can't face the east direction, you just face your door. ABC apuna begi abata. You face here is an altar on its own, naturally there, by the virtue of Nero, that one, or be there. It's an altar. Mommy, what I hear now, again. So, it is not until maybe all these physical like what I where somebody like many I know many people that do it. People na aga church. Mana ha makwa ihe na-ekperu ha egwu. Ndị ọdịnala and the church. You know those for one reason or the other. So I nwere ka abi otu anu ha na-ade emekarịa maybe during festive period like Easter period, Christmas period or New Year, you know. Maybe na before otu anu. We can happen n'ụtụtụ like first of January happen n'ụtụtụ otu anụ ha nọ n'ime before we can mechie gate ha nọ n'ime before gote ọkọ gote ji all these things ha nọ n'ime their compound there just godosia wele ọjị kwuo okwu kpee ekpere you know asị ka ahụ anụ aka oweta ife dị mma ewu nọ stand by ya egbu ọkụkọ nọ stand by ya egbu ma ọ wee bụ or even efi wele ọjị ekpe ekpere emechaa godosi alụ ma ndị ichie ma mmụọ niile ọ na-ana everything emechaa ya wa ọjị atụọ mmanya wee ke ha eme ọ na-azụ ụlọ mee yo wee ke ọ na-azụ ụlọ na-azụ bie eme ya nnọọ mechie gate mmadụ amụ ihe ọ na-eme wee ke before then ọ mee na people invite ha bịa n'oriri edo na na-esi oriri na bia that they should come around ka celebrate the new year ka na-celebrate mana ọ mụ ife ọ na-eme ọ na-azụ bịa agụdocha wa ọjị tụọ mmanya eweta anụ agụdosi gwa ndị ichie okwu ndị nwaana agha okwu agụdocha egbuo anụ wee siwezi ite emepe gate ndị mmadụ anabata obere oge ite eghe ịbata edogolo oche nọ na-ekiriwe nne irie enye mmanya na-aṅụ kedu ihe a na-celebrate New Year n'afọ amụ ife family nwanne o mechala anụ ya ife a na-aga ọ gakwa n'iru ọrịa ife a na-emekwa mana ịma mfụ asị na ọdọrọ mmụọ nke a dọọ mmụọ nke a mee nke a mana ọ gudochala mmụọ ndị nwaana nye ha oke nke ha maka na ihe na-ewe mmụọ iwe bụ na inye ha ya oke nyela anaghị oke nke ya mgbe ọ na-ekpọrọ ya ịpụzie n'iru biznes ọsọ onye ahụ nọ in Jesus name ka ikpeziri mmụọ ahụ ihe ga na-aza gị oku ịpụzie n'iru chọpụ gị ndị line ọnụ sef biznes line ọnụ na-akọ mgbịrịgba ka apụta kpee Angelus you be the first person to jump out self ka eje kpee Angelus fancha ndị Christian ịpụta na shop gị ikpegodo in Jesus name na shop gị ahụ nwanne
ka m gwa gị mmụọ na-azaghị ekpele ka m gwakwa gị whether you are a Christian or whatever, mmụọ na-azaghị ekpele bụ mmụọ a na be nna gị, mmụọ si from your ancestry. Ọ ha na-azaghị ekpele in whichever way you pray. There are levels. The first spirit entity na-azaghị ekpele bụ yourself. Your very self, because you pray for something and then you move towards acting it out, achieving it. You are the one that answers your own prayer. That is number one. Number two, your she is another entity that answers your prayers. Your she is a spirit. You know, by aligning factors and occasions, even people, you know, to bring you your desire. Oh, chicken. I want me what I know. Then another level, another entity, kwa na azaghị ekpele bụ ndị ichie and ana be ụnọ ma be nna gị and ikwu nne gị bụ ebe isi were nwetasi your DNA information be nna na ikwu nne. Ndị na-azaghị ekpele ewu ndị ichie na ana be nna gị and then ndị ichie na ana ikwu nne gị. These entities, your ancestry, ọ ha na-azaghị ekpele. Ihe a na-agwakwa gị bụ in whichever language or name ị chọrọ kpee dị ekpele, ihe a bụ ndị na-azaghị dị ekpele. It is not Jesus. Even if you like, pray that prayer in the name of Jesus, your Lord. The spirit entities that comes to answer that prayer, but the spirit entities in your ancestry. Also, onye ahụ ikpele ekpele in the name of Jesus, mete ihe ị chọrọ, ihe ikpere na ekpele. Di Jesus ya ekpala afa abụrụ nya zagị that ekpele. All the spirits from your ancestry, because mmiri adịghị ehu alụ azụ. Azụ aka efula azụ aka ọ dị wetenwu ife na anị. It's not possible to use this azụ aka to pick something from the earth. Therefore, it's not possible that me get better Jesus abịaze gị ekpere because Jesus abụrụ your ancestral force. It's not possible. Jesus abụrụ nya na-aza gị ekpere. Ihe ndị a mkpasịrị ihe na-aza gị ekpere. Mana ị nwere ike kpezie in the name of Jesus, in the name of whatever, out of ignorance. Ndị ichie mana you are acting out of ignorance. They will come to your rescue. They will come to answer that your prayer. So somebody nwere ike mecha ihe ndị anụnwa nkwuru kịta anụnwa ọ na-azụbe medochia si oriri ndị mmadụ abịa si oriri bute mmanya tụ everywhere. Asị na na-celebrate New Year ma ọ na-celebrate Easter ma Christmas mana ọ mụ ife o mere emekọrịcha enye na ndị a na oke ha o nwa okwu ife ya emekata asị na ndị ichie bịa na-adọ ya na-akpasị ya na onye nọfụ oke ise lai onye go ha oke o wee ka ọ na-abagere ya na ndị ichie na mmụọ ndị nọ na ngwuru ahụ bụ no every year once in a year na ọ ya akpatụrụ ofu ebunu ma ofu ewu ndị na ọkọ so ya ma ọ bụ efi no onye la anafe ya I don't do my part o unu kwa fọzere o wee ka ọ na onye agreement ya na fa once in a year just o mee ya esi oriri ọ gbusa na ọbara na ana a na-aṅụgo ọbara ndị ichie a na-anụ oke tawarụ ha ọjị. Nwanne agbara nge na ifuru spirituality ya ọkwa na otu isi were nji ya ka o yesi agalụ gị otu isi wee kpeta ime ka o yesi agalụ gị mmụọ anọkwa ajụ gị si ụmụ religious war anụnwaanyị na fight I say why should you be praying in Jesus name? Why should you be o nwere somebody shattered m numbers tata o screen grab a certain lady na-ekuzi about ose ọjị and Psalm 35 abiso one psalm like that na ekpuru ose ọjị n'ọnụ ịgụọ the psalm ọ na-ekuzi. So the guy wee screen grab wee send the Adam name boss wee na-asị m that this lady is confusing people, this lady is deceiving people, is doing this and that. Nsi ya na wait to calm down. Ịma na ezi nwa anya nji afụ ife is maybe different from anya ndị ọzọ ji afụ. Nsi ya na if this lady na-ekuzi ngị nwa practice ya ị ga-enweta result.
Ọkwasị gị nọ ose ọjị and then Psalm 23 ịgụọ ya. Ka ihe edere na Psalm 23 ọkwa words okwu ọnụ ọkwa ihe edere ya ede ịgụpụta ya with your own mouth. Ịgụpụta ya and ka ị na-agụ ya ihe ị na-agụpụta is what you accept in your heart. And with that ose ọjị nọ n'ọnụ gị na-enyegodi ya na-enyegodi ihe ị na-ekwu ezigbote vibration dị oke. Nwanne ime ya you go still receive good result, positive result, irrespective of whatever be the source of ihe ị na-ekwu. As far as say you believe it in your heart, it go work for you. It go work for you because ihe na-aza gị data ekpere abụlọ Bible. It is not the Bible na-aza gị dị ekpere. As far as you connect there with Ishigi, with Afagi, na ihe ga-aza gị dị ekpere bụ yourself, your she, and your ndishi and the ancestral forces. Ihe anụnwa bụ ndị ga-aza data ekpere because the words you are pronounced, the Psalm 23 ọkwa ihe ederede words ederede iwe na recite na iwe na agụpụta ya. And you believe in your heart that what you are saying, is flowing from within. Nwanne ime ya agbekwa na Bible ka ị na-agụ ime ya you go get result. Ihe na-atụ anyị gba gị bụ na ọ bụrụ that Bible na-aza gị dị ekpere, ọ bụrụkwanụ Jesus or God or whatever, na no ihe what your heart accepts and align with, ọ bụrụ ya na-aza gị dị ekpere. So ya bụ na ịbịa fụ onye ọdịnala person ọ bịakwa ebe ndị mmadụ na-ekpe ekpere n'igwe ọ jekwa sorokwa kpee ekpere n'afọ Jizọs amen in the name of Holy Ghost nke nwaanyị be nwanụ o mechakwa ya ịfụ aza ya ekpere ya ọ bụla those names ọ na-akpọ. Ka m gbakwa ọnụ ịfụrụ ana m agwa ọnụ na ekpere it's about the mental vibration, the emotional vibration. All these are what align you with what you need. Yes. Ihe ndị a bụ ihe na-align gị with ihe ịchọ. So, owebụrụ ya. Ezi mma na ọkwa agwa gị ka ị na-eme isi akị na ọka. Ị na-eme isi ụka, na-eme isi nka. But I'm trying to let you understand what is at play. Ihe na-eme. Ihe na-eme. So, that is it about spirituality, about life. So it is actually possible somebody did not practice Ọdịnanị without having any physical altar, representation of the sense. Maka na mmụọ niile ahụ mere gịnị nọ n'ana. Nwanne, ifụrụ ihe anụ describe like somebody nọ n'azụ ụlọ. Na-achọ ka mmadụ ma na-eme ihe ọdịnala. Wee nọrọ ebe a wee gọọ ọjị gọọrụ ndị ichie eme ihe na were ọjị tụpụrụ fa n'ala. Agba m na abụọ na ọta. Ana. Irrespective of what is there, it is an altar. Ọwụwa anyanwụ, the east direction, is an altar. The entrance to your house is an altar. Your door is an altar. Emechaa m ekuziri about the entrance door to your room ebe ị na-ala, how it affects your well-being spiritually, even your astral movements, your sleep, your dreams. Because we neglect all these things. The entrance door to your room, because it's an altar, or a channel of mmụọ, always in ụzọ. Ihe a na-ekwu ezi n'ụzọ. What do you think it means? Ezi n'ụzọ simply means ebe ụkwụ mmadụ na-aga, ebe people si apụ were abata aga their business and all that. That is ezi n'ụzọ. Your first ezi n'ụzọ bụ the entrance door to your room. That is the first ezi n'ụzọ. Yes. Onya ka m na-agwa ndị mmadụ, o nwere a friend of mine na-ekwu the other day.
also na Ministry of Culture and Economic na ha na eme plan about passing a law, you know, to checkmate the ordinary practices and the agina and that chugas will mess up the road and the waters and all that. You know, I be asige chua ajabupu anezi n'ụzọ. Chua ajabupu and they'll try to achụ the aja self. Ike gwụrụ. Just like nke mmiri, aye kwuketa na mmiri. People ebido na change be anywhere. Because can na practicalize, can na go spend them mad. So it have started yielding fruit gradually. Another one, book and case in Ozano. A lot of agile, a lot of Nkano, Akpa, Gano Fodo junction. As in Oza. Gano Fodo junction like this. If you got food there, you feel sorry for the Ọdịnanị practice today. You know. So what of Abia make a such pass a such law that natural hosi ajanezi moza? What will you now be doing as a dibia or as an ordinary person? On a mean name and choose a jason oza. Does that mean? I can go on the other day. And there are many ways to the same stream, to the same result. Spiritual, in me here more. Asi no onye mwa so ofu ụzọ amaghị ụzọ. Onye mwa so ofu ụzọ, you know no road. Ị ga-amarịrị 2 or more ways of doing the same thing and achieving the same result or even better result. Tupu ese na ma ife. You can't just know only one way to something and then the same na ma. Yeah, but also one way I will share, then you get stuck. But if you have like up to 2 ways of doing the same thing, then for the Ọdịnanị Ezinwa Anaedo kita anwa, it pass a social law, say purpose na janezi. Mba okay gbara nwa ụkwụ, say mo gasi ike. That is, you have helped me even. You have government na kita say na pass a social law, na actual house efu aja anezi, and mo na ije na mmiri self. Nwanne, government pass got that law. If Ezinwa follow. Those aja, I go still they do them. But you no go ever see me, drop anything for road. But I go still they do them. Man, the entrance to your house, buezi n'ụzọ. Always. To and fro, the movement. Okay, ebe ka isi abata your room. Ebe ka isi apụ. Ebe ka isi abata. The energy flow channel, that is that your door. On a very good election, how to treat your mbata, door to your house, door to your room, to maintain good energy flow in and out. Because eba ka na ada na wele efe most times, I na asị nọ nda most na eme, I na asị ya na ekpe ekpere, I na ekpe ada aga. Do you keep to principles, rules? Do you keep to them? You negate certain things. Agwa mo na obro kwa no na mmadu ma handle nzunedo no onye ma ihe mmụọ. So, it is actually possible for one to practice all this, Ọdịnanị without all these physical whatever, because nature have given us enough. Nature have given us abundantly enough. The east direction, hardly gazing ma enough here, get face the east or one. The east. But this is the east, the rising sun. How do they can face this east? We make here a prayer that my prayer don't go where it should be. It should go. I'm not telling you that I get answer to every prayer that I make facing the east. But I'm telling you that my job on actually facing the east, mana weke mmụọ nwere ike ọma mmezi exactly ihe m kwuru mana data jamorukwala ebe ọbọ wala ọ ga-eruriri the east. It is the otu anu was where blood at your door. It might go your door to your house
no the challenge of energy flow to anu aka the east is where below the door to the universe, to the earth, to the world, the east. Now the door. Ebe si abu wa ana. Yes. Anyway, that is it. That is, I have to stop there. So I guess I've answered that prayer of can I practice Ọdịnanị without? Yes, you can. You can. Just the most important thing more need is about communion. How about the Nayazo? I don't need you. Nya yo kenkia. Inyela na yo kenkia then nyawa call those edit na megene. Bakwazi mba fu no reciprocate. Maka na aka ni kwa akeba akwa aka nni. Yota nnekwu. Aka ni kwa akeba akwa aka nni. Ma o malo na mmụọ na-aza gị ekpere bụ gịnị? Mmụọ nọ na your ancestry, yourself number 1, chi gị number 2, ndị ichie na mmụọ ndị ọzọ bụ ya na-aza gị ekpere. Ọ bụla the name of Jesus or whatever ị na-ekpe dị ekpere na ya. I have to stop here. Thank you very much for joining me. Please share the video massively. Share the video massively because a lot of people are in this dilemma. A lot of people are in this dilemma, you know. And I'm having a lot of young ladies, single or married young ladies, in Ọdịnanị. Ejeba afa, dibia asị dochi gị n'okpesi debe. Dochi gị n'okpesi. You are not a dibia. A blood dibia. You are not even intending to practice dibia. You are still a young lady, still living in your father's house. You are not yet married, and the dibia is telling you, "Doshigi meo besishi, meo besishi." Ibiazia adoru ushigi na artifact. Ibuari wia. Burie ibuwa na yorumu idebe. Oye bata na yorumu ane nania. Then enozie di. Burie jo ya. Anyway, omo ihe anu wa. Ema na ye njikwa na ade ekwu omo ihe. Yes, ama na ubosi urugbo. A na-adọrọ nwaanyị shie. Nwaanyị even nọ na be nni adọrọ ya shie n'okpesi. Ọnụzie di oburuzie nawa be di ya. Yes, a na-eme. Mana nwanne efolo Ezinwa na-agba gị. Ezinwa Anaedo na-agba gị na in as much as na-eme, it is not absolutely necessary. Agba mo na ọ bụrụ ife niile mmadụ ya emenwu the necessary na onye ahụ ga-eme. No be say because say you go fit do am mean say it dey important say you go do am. Ama me wata. A young lady, a single lady nọ na Benia, and I don't know it is not necessary. Unless me wo a dibia, na all man again. Dibia why? I say okay, ni yebido hazisiwe mo. Adoshi, adog, me nka ikunatan dem mini. But if you are not a dibia, all those things are not necessary. I saw one in order ma, but all unnecessary. Now when something is good. Man, I do unnecessary. Oh, something I do absolutely necessary. It is neither necessary nor absolutely necessary. I go up on why none ben again a got Dutch. One ne, it's in your chicken, where need one young, nye ninana. Chifuaria is up a sequia if you didn't the gumerife. Enjoy your chicken, as a single lady. One ne, watching need one young. Goriano, Goriana, that altar. Agba mo na izo the local altar. Goriana, that altar, okikenya lai. I got charia, I Goriano dear, I seri, mecha, chifuaria is up to everything. But so the one up a work. Wakwe ni duanyao. Wakwe ni duanyao, I godo quaria na Goria, ni mecha kwa chifuari kwa zapo, kwe si to aware me, you didn't do me fair. As far as say you are not a dibia. Ezinwa akulie. When stop
stop tying yourself. You know, making your practice of Ọdịnanị to be too cumbersome. Too cumbersome. Why are ụmụnwoke afa na-ada agbara ọnụ every time gbaa afa m n'ife check ife na agbara ọnụ afa na agba m ọnụ see ekwugo m yourself very if about 80% of ọlụ a na-agbara ọnụ afa akala ọnụ ya ọlụ mmụọ a na-akala ọnụ mekwa nka ọ dịrọ necessary ụmụnwoke gbaa afa n'ife check ife a ya na-ebutere ụnụ sọsten uche ga-abụrụ na ọkọchị akọ ya $1 na nyere ana ya ọnọdụ $1 ana ya eburu edewe n'ime ụlọ be m ife adị mma asị ije mee ya ọtọf imechazie ya ma ihe ahụ ị chọrọ ma ya afọ ya your frustration adị times 10. Number 1 ịnọ n'ihe ị chọrọ inweta ha. Number 2 ịnọ ebe ahụ ije na create ụlọ onwe gị ibu ị ga na-ebugharị artifact okpesi ị ga na-ebugharị ebe ọ ị na-emebi isi ebe a na-akpaje ebe ị na-ebugharị ya ị na-ezogharị ya ka mmadụ a na-afụ ya ị na-ezogharị ya ị na-ebugharị ya maka na ibibi ọ na enwebụrụ your own permanent house be ịnụbere ọnụ din ịka bi na be mmadụ bụ ibi na rented apartment na blood your house asị nwaanyị adọọrụ uchi gị ị na-ebugharị ya ka na-ebugere nwanne ọ bụ iburu edewe na be dibia iburu edewe one guy ife na-emekwa Ezinwa I dey see things no be small. One guy like that gbakwutere m taa anụma wee na-akọrọ m ife na-agba ka moto sị m ofu eze nwaanyị ji wee dakere ya eze nwaanyị a wee dọrọ ya chie na dewe na bia ọ dụgasịrị ọrụ and all that emechazie one thing leading to the other wee chọpụta na the eze nwaanyị na-esi through that artifact share welu manipulate ya emega eme one or two and other things. Eze nwaanyị nọ na di ọ na-achọkwa young boy si ga na aservice ya na ihe ndị ọzọ wee na manipulate the guy. Ọ dịsa eze nwaanyị ma one or two so ebe the guy ekpeta ha ọka ọ ga-ekpetezi by force and you know ife na-eme a na-agwa ọnụ n'ahịa anụ Ezinwa dey talk am every time but people no dey hear. You no get your own house where you go keep certain things and yet you dey do am. See ime yi dey ebe dibia agba ọnụ onye akọ ya emela anya asị kpọtuo uchi gị akpọtuo ya na chiwo sesinye ya ọnọdụ aga-akpọtuo ya were artify were okpesi mee nke nwe ibe nwana emechazi idewe ebe dibia nwanne. Number 1 ugodu you are not a dibia, that is good. Number 1. Number 2 you don't have a safe place to keep it in your own possession, then why are you doing it? Ajọ gesi no ife afa kwuru no ife afa kwuru ịdịcha na afa kwuru ka ọ dibia na onwe ya ekwuru. Be careful. Hanata na aka n'oke gbaa afa na n'ife cheke ife. Use your common sense. Ekenekwa m ọnụ. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of Ọdịnanị omenala Igbo. Share this message.